Chine chiche kama to love man, to love man. Ojungwangwa najo nko kwesiri kweta n'ụwa. Okwengwangwa nekwe nke o kwesịrị ịjụ. Ebe Uche nwoke nọ na njem, onye ma ndị o zuru n'ụzọ. Ebe Uche nwoke ezughị ike, onye malụ ndị o zuru n'ụzọ. To love man, to love man, hey, yeah, yeah. To love man, to love man. I can't win because I'm always in anywhere. I'm a cancel a guagu can you work a woman and become no was in a one. On a corner to Panamu, Tonobi, Nanya Mutaberon. You perceive upon now, a Buramuchukuna and Yamma. Picolo. Now go to Yamma, you want a Manachukuna and Yamma. You will not cook up Manachukuna and Yamma, but even at that, I give food to our hands. Tokahaka when a chesen can wash in any with darkest. I get men one bonka jibulon mother. Or he knew. You know, assume you well. I don't like getting unnecessarily angry. I don't like ya. I don't like ya. Kamo almost the kiss a pussy no. I like your kiss a poop. The issue. Ada macha. What remechi? Elusive which choma from. Onwere ga anọchi m ihe ọpụtara na mama nwe legacy wee nwụọ. Achọrọ m ụdị ọ na-atụ m n'egwu ka m gwa gị nke bụ eziokwu. Ọ na-abụ n'oti ya, ọ na-amapụ m, ọ na-echu m ụla. Biko, ekwuzi nọ na anwa. Ti anyị na-efe dị ndụ, o nwere ife ọbụla ga-eme gị. Ị ga-anọrọ m ndụ, biko. Asịkwanụ m kwuwe o. Ọ kakwanụ mma na anyị jere ụlọ ọgwụ echi niile ka dọkịta na-eneke anyị arụ. Jezie eme gịnị? Nne na-anya arụ nke gịnị? Na-ekwu na o nwere ihe na-eme m. You never can tell. O nwere ike osi m nwa n'aka, nwee ike si gị nwa n'aka. O nwere ike wụsịkwa gị nwa mụnwa mma na nzulu ezu ka nwoke. Ntị na okorobịa amara m ka ife siga na ọrụ rapụcha ka ara dinta ada akọchakwa n'ihe ọfụ mgbe ọ nọ n'elu ihe na. Mana ama m na arụzu m oko, molest na ọgụnwa. Nke m ada amachakwa ama o. Ọ ka mma na dọkịta nenele anyị arụ. Nsogbu adịrị ya ka ebe ikwuteghị okwu iju n'ọgwụ. Nsogbu adịrị ya ichi akwado jebe ozugbo n'ọgwụ. Gbasapụzikwa n'iru gị amụma. Weta ezi nri maka ndị iwe ndị wezi. Onye? Amụ. Ana m abịa o. No. You see him make a video. I don't know that. No. Frank. Kedu ihe meziri gị jiri otu a? Onye kpasu gị iwe? Nne. Nke na-ewube m kịta bụ nwa ọkwa nke kịta o. Nwa kwa. Mana chilugodi, ka ihe kpatanụ na mbe dị nwa. Chika, abụzi m Chukwu na-enye nwa. Ama m iburo Chukwu na-enye nwa. Unu na-abụ n'idiri gị ụlọ ọgwụ, ka nyocha onwe unu. Mana onye o si n'aka. Chika anyị ejego ụlọ ọgwụ. Dọkịta na-eneta mụ na di m arụ. We are okay. Nwere ife ọbụla na-eme anyị. Ya bụ na di gị bụ Ben.
ya da-agbasi bọọlụ ya ike gị nwa na-echekwa na-eche ha ọ ga na-agbanye bụ bọọlụ mụ nwa na-eche atakwanụ gị ị ga-abịakwanụ ka ị bịa nụọ nke gị ka agbawanye bụ bọọlụ n'isi gị ka ịfụ ka ọ na-adị ka ichekwuo ya anụgo m nsogbu adịrọ mma baka nnọọ nke m ka m zuo ike biko ihe ndị abụọkwa n'ihe na-eche m kịta biko abịa m ebe a nụnwa ka m zuo ike iko ka mmalụ ma isi m anụnwa ma ọ ya agbadatụ biko nsogbu adịrọ ka ị ma achọkwanụ gị omerọ amoke nke a dọkịta confam go na arụ dị gị dị nwunye gị ka ezebe nsogbu asịkwanụ amarọkwa m enwere m ike ịkọwanwu dọkịta bịa ọ sị na arụ dị mụ na ya mana ka ebe nke bụ na mama ntụbanwụzi nwunye m ime mana chelo n'uche nke gị ọ n'aka gị ka nsogbu asị amarọ enwere m ike ịkọwa amarọ m mana ama m na amanata m na onwenata ọ dị ka fon ma na ring pa gịnị eze mmụ anụ kpọrọ nkụ na-eju ọnụ abatagonu anyị awafuru ndị iche ọjịọ na chefu a sị na agụ ụzọ agụwa ọnụ anyị na-ewere ọjị wee na-asị na adịla anyị na mma eke oye afọ nkwọ a sị na oye ya etara anyị ibe ọma nkwọ ya pụtara anyị ibe ọma afọ ya afọtakwala anyị ibe ọma ọ na-asị na adịla anyị na mma wee na-akpọku ndị ichie ndị chi anyị ji eme ive na ndị awari ka anyị ji eme ive na abịa solata ọjị ekwe na ọjị maazị Njọkụ ọ dịkwa na mma eze mmụọ Franka ọzọ gị kedụzi Ben asọsọ m ịma kemgbe ahụ achụsịrị ya n'ọrụ o nwere ihe ya na enyi ya nwoke na-apịkọ o nwere one company ha na-apịkọ so mene dem n'ọfịs ka m nọ ọ dị mma nke a ịfụziri m na-apụ oke ngwanụ so ọkpọ m n'ọfịs si m na mpa kpọrọ mụ gbara ojebe na ọ dị ka onwe ihe na-eme mpapụcha ihe niile na-eme wee gbalụ bịawa udo adịkwa mpa nsogbu adịrọ nke a ịbịago n'ụlọ gịnị ya na-abụ ọrụ ofu ka unu bụ bata bịa ka ịbịa were uche mpa isi n'udo dị Franka nwa m udo dịkwa mma na ọ dịsịrị a na-echu m ụla rinne amụrụ m na-echukwu unu m ụla mpa nwa anụnwa kedu ka ihe gbasara nwa anụnwa si were agbakasị dị unu arụ ọrụ ndị kwesịrị dị na-agbakarị mụ na di m mana mụ na di m udo dịla anyị besides anyị ejego n'ụlọ ọgwụ dọkịta na-enesi anyị ahụ si na o nwere ife ọbụla na-eme anyị ya mgbe na-ete ha aka kịta anụnwa ọchawa ya ihe gbasara nwa anụ anyị agbakasịzi na ga-arụ biko Franka papa si ebe a pụtara ihe amụwo nwa Ben na ya tụba nwoke ime papa mba kedu ụdị akụkọ bụkwa nke ahụ
na mụ ọrụ m ama mụnwu nwa n'ụdị aṅazi. Gee ntị ka ịnụ ka nsi wee gata. Maazị Njọkụ, ọnwụ ibe ji ya ndị natala ya ụwa ndị chi ya agbụrụ ha nara atụ ime nwa Nke ntali ụwa da amụ nwa. Hai, ben nwa m. Ọgwụgwọ. Akwa nwa ka anyị na-ekwukwe maka ya wee na-asị na akwa nwa na-ebekwere n'ụlọ nwa andị na ndị chi ya nwa ndị chi Ben na-akọwa na ọ bụrụ na akwa nwa ebere na Ben ga-anwụ. Nke bụ na ga-eke unji na ya amụkwa nwa ọ mụrụ nwa na ọ ga-anwụ. Ka ife mmebekwa nụnụ. Ha, eze mmụọ jụbanụ fa yoba fa biko. Yoba biko n'ọkwa na ayọ ka nna ayọ. Asị ngwa gị na akwa nwa ya ebe n'ụlọ nwa ma nọọ onye nne ya nso onye nne ya Ben n'akụkụ ọ ya nwa ga-atụ ime akwa nwa ya ebe nwa and ọ bụ na akwa nwa ebere n'ụlọ nwa ọsịsọ nke taa nke echi Ben Hey, eze mmụọ ikwuzi na eze mmụọ yoba fa biko yoba fa eze mmụọ mma abịa ka nje ka mgbago anụgo m ife ikwu ya ọrụ m ndị ichie ka enwekwula anyị obere ndidi eze mmụọ anụgo m ife ikwu eze mmụọ biko ka yodofa o yodofa na ọzọ ife anyị emekwa ife a bụ na ndụka ya alụzi ya bụ ọlụ. Papa ise ịlụ gịnị? Franka, mee ka ị bịa ka ị gwagobe o mma akpọzi be ndị mụ na ya ga-akpa m ga-abụ ya kọlị ya emezie ka o jiri nwayọ kọwala ya. Nke mụ chekwa ka m ghọtagide ihe na-akọwa na mụnwa na onwe m bụ Franka ga-eje dina nwanne gị nwoke nke gbara ọrụsị. Ihe a wụrụ okwu a na-ekwu osisi anyị okwu a ga na-atụkarị okwu otu ọbụla osisi anyị mba ihe a bụ very delicate issue and mụ na gị kwesịrị ịdị very considerate maka ọbalụ ma ọbalụ gị ifu elu ife sikwuru ifu ihe dibịa okwugbo na mama mmụọ nwa ana ọ bụrụ na anụrụ akwa nwa n'ụna n'oge na-adịrị anya na m ga-anwụ pipi ịchọ ka nwụọ ọ bụ na ịdị na nwanne m nwoke ga-eme na mama ime nị anụ edebeghị ịbụ kedu nke ị ga-ewe okwu nwa ka anyị Ben ọkwa maka ofu nwa nwa ọ bụrụ na ọ maka nwa nne ma bụ ife ga-eme n'ịnọdụ ndụ yarịda anwụ na then let's go for adoption. Nwa biko kene this my body is only meant for you please. Anwakwa n'ihe nwa ịnwekwa n'ihe nwa ị na-adị ọnụ ka gịnị akpọ gị Franka ka Franken ihe ji wee bata egwu atụrụ gị na be nze dịka m ugosi nwaza eze dịka m nso ole ka gụrụ obodo a bụfe agụọ m wee na-akọ ife na-agba ka nwa ewu ịpụọ idekuru nwa ụmụ ndị ori kọta m n'obodo a nkwụsị nke a ga-eme ikwu ọzọ Frank egwu adịrị gị n'anya ọ bụ na mgbe Mrs. Nka nọ ọnụ ka ikwuli ife a o were ofu aka ya ọ mapụghị n'ụlọ a alụ ifuru amụrụ m ife iyi na ife ikwu esi n'isi uche ga adịzikwu ya ebelima egwu adịkwa na-arụ mpa aghọtazi m ka gị onwe gị si were ekwu ihe anụwa ọ dịka a ga-asị na ndị anụwa na-eje ekute na fabụzi alụ adoption ọ na-abụ ihe dị njọ nke onwe gị na-ekwu maka nwa
na kenye enyanụ gị nwa na adoption echeba ahụ ekute nwa ha ncha niile bụ nwa. Besides mụ na di m anọdụgo kpanịsị anya tụna enye wee fụ na ọnyanwa bụ the only option anyị. Nke na-ekwu ifere ọnụ beside ịmụta n'azụ ụlọ ka agwọ nke ego agwọ mgbe agụ Cambridge kirụrụ ọrụ oyibo nke nọ n'ime ụlọ nwunye ekwu alụ ka di gị bụ mmadụ kwụsị ya bụ ife ben gịnị ya kpasị nwaanyị o ji wee zite gị bịaba ọ ga-abịa bịa gwa m agbara nwaanyị ịmapụta ịkara arụ besides na ọ na-atụla eze gị ya foolish and ingredient egwu adị aka na-ekwudo naanị Nduka ị na-afụkwa onye a ị na-afụkwa ya mpa hapụ onye a ihe mmụọ ga-eme nkwa mee ya ọfụma ka ọ na-asị ka o jee kute nwa ọ bụrụ ofu ọbara aga na-agakwa kurikwa ebe a bifo iwe gbama gee m ntị yo ana m enye ụnụ na-abụ izu ụka na-abụ ụnụ emere ife nkwu ife ụnụ fụ na-ewelu ọ gịnị a na-akpọ franka ka ọ franken nna okwu a siri ike ma esikwa m kwue okwu a kpọrọ akpọ o nwere eze si jebie dị nso akpọrọ nna gị okwu kpọrọ akpọ jisigide ị bịara bụ kenye ndụ ma ọdụ ga-akwado ihe nke ebe ọkwado elutekwa na ọkpọrọ akpọ jikwụwa gị ya esikwa m kwue ma sị gị ka ije ya nwunye gị ka nwanne gị nwoke dị na-ebia ọ ga-ewutakwa ya nke a ga-agbari ya obi up to the na marriage ahụ ike ịpịasa amakwa gị eziokwu nsịzi agaghị jee adoption ịma ihe nna gị kwuru nke a bụ n'ogo area ọjọtakwa na be mmadụ na-agba ọgwụ enyi ya nwoke ka ọ bịa nye aka ka ọ fụrụ ọkụ na-akwado debapụrụ fuel bịazi gbanye fuel na a na-agwa gị na nọ na nsogbu ị na-elotekwa na ọ kpọrọ arụmabụrụ na ọ kpọrọ akpọ ana m ajụgo ọ bụrụ na ị nọ na shuzu nke niile ọhịa nna achọ ka ịgwa m ife m ga-eme na ife a bụ izuụka na-abụ n'ime izuụka eto eze mmụọ ya mbe na nwunye ya chọrọ ime ife ọbụla ma be na ọchọ ka ọdachi dakwute m n'ezinụlọ ọchọ ibute m ọdachi n'ezinụlọ ọ bụ na emere ọdachi ada n'ezinụlọ ife m ga-eme ma nọ n'otu agbachi nkịtị ka nwa arụlu daa papa ibidogodi n'ụtụtụ kwugide ihe a luo n'abalị o nwere ihe Ben ga-eme gbasara ọnya bụ ihe cha o nweghị ihe ọ ga-eme gbasara amụghị nwa ịma na nwunye ya na-achị ya nwunye ya na-anụ ya nwunye ya na-ewetakwazi ego ha ji eri nri so o nweghị ihe ọ ga-eme gbasara ọnya bụ ihe cha ekwana ife ịchọ ka mme anyị agbachizi nkịtị ka Ben sotu arụlu daa ka Ben bụrụ ụzọ onye ka ọnụ dịkwa mgbe ji gbachi nkịtị mkpụrụ ụbọchị onye ka ọ ka fụọ ndụ ka dịkere ife a ga-eme o nwere ofu ihe nchetara anyị ga-eme to solve this problem ihe a na-eme kịta gbasara ihe okwu amụghị nwa ndụka akụ mpa nke a bụ sisi nji nwee tata bụ izizi ị na-agwa mgbokwu bara uru ndụka ya wụ na agwọ nọ n'akịrịka ndụka onye mere ị mụrụ uche m agbara ebe a ndụka ọkwa dị mkpa ka ị bụ anyị eme ha Frank onye batara biko
Mpa nke ọnụ nwa bịara ọ na announce. Udo adịkwa. Ụbọchị amaka. Ụbọchị amaka. Mpa ọ bụghị ya nọ nke anụnwụ unu bịakwudere mmadụ na mberede. Ụmụ ife men. Mpa biko ka ife na-eme ebe a sị m udo adịkwa nke a unu bịara. Na-eme ya Franka. Ụbọchị akara aka elu. Ị na-ege ntị? Akwụkwọ nsọ si na osisi ọbụla na-emerụ na mmiri mkpụrụ na ga-eme ya gịnị? A ga-egbutu ya. Ọ dị ga-ekwuretara ife onye ka ị bụ. Ọ bụrụ na Ben nwa m enwere ike ime ife o ji bụrụ nwoke. Na-eme na nwanne nwoke Ndụka n'ofu ọbara. Chukwu ya ekwe. Ọ kwesịrị taa. Mpa biko ọkwa maka emesi na mụ ọmụmụ Franka akpali okenye ọ chọkwa ma n'unu si n'ụlọ ebe a nụnwa pụọ na di m anọrọ n'ụlọ biko kwa ọnụ ya na-agba usi na be mma nkụnye pụọ. Bịa akpọrọ ị Franka gịnị? Franka atarọ gị n'unu ịfọrọ peteli ka ị bịa ịlụ ịfọrọ ebe ego nwa m na-ana ma gị ma ife iji bụrụ nwaanyị n'ihe eme kwụsị n'ụlọ nwa pụọ. Egwu adịrọ n'anya ụbụ onye nze bịa ụmụazị a batanụ. Eji m nwayọọ na-agba gị na ọ bụrụ na ịchọ ka ewere nwayọọ mana ebe ị chọrọ ya otu a ka nye gị aka jide ya. Ịchọ ka m nwunye gị nwa ife na-akọwa wụrụ Ndụka gwụ onye ya atọwa m ime okwe mpe ekwegolo dị Franka agụta mmadụ ka ọ dịrị mma ka ọ dịrị mma. Ịchọ ka ịbụ na osisi kpọrọ nkwụkwụ n'ime ezinụlọ. Ịchọ ka afụ nwa m anya. Ndụka ihe ekonye ka gị na-ele abụzelu nwayọọ ka ịba gide bie ya okwe. Mpa ọmụanụ ka mụ na Ndụka ya nọ n'iru ụmụ ikorobịa wee mewe n'ihe anyị ya aba ime ụlọ. Franka amakwanụ na ya bụ ife atọ ka gị kilie nụ Ndụka nwa m ọ na otu ife ji nwoke ya ọ na otie ya okwe. Ọ bụrụ ofu ọbara ha Ben bụ ka o bu ụna ka kwuo eche ịma na mpa anyị bụ isi nke ọgwụ anyị ama nọrọ n'iru ya wee mere nọ mpa anyị ya aba ime Franka iche na imechie ụzọ nọ ebe a ka obi ihe afụ tata ịgbasi ọsọ ihe ebi ebe a were nwụọ agụ aka egburu gị. Ọ bụ maka nwa igbusi gị ya keke bụ hụ na be na-eri nri n'elu ife dị n'isi ya ọchịgoro na-epetagoro echugo ka ọ baala gị uru ịjụ ga ga-ebi afọ n'ọkwa nye ebe ọ kwere na mana Ndụka ibukwa ike na-egosi kpagha aka dapụ otu ka ewuche gị adịbụ ike eze nye aka n'ụwa ọmụọ zagara ya gwara ka esi eme ya bụ ibe eji ekọpụta Franka ịgasị ya ana m eche gị ebe taa ọkụ bụ ya eme imesi gị ya eme
Amerugaro? Ben. Jee gwa ụmụ anụmanụ anọ na palọ m ka ha si ebe ma pụọ bifo nke gị ntị n'ife ọbụla ị na-ekwu. Mba n'obi m ma mkpọrọ ma famili na ha bụ ụmụ anụmanụ mba. Alakụrụ m ya ka ị ga-esi kpọọ ha ụmụ anụmanụ. Ị ma na ọ bụrụ na o nwere afa ka nke ahụ ndị ma bụ ife m aka akpọdụ fa. Mba ma nteki ka ịkpụzi a na-agwa gị yes ha mede wrong ya mede njọ mma pụta ihe a tradishọn agwọbugo m gị ya ihe omenala ndị be anyị ihe omenala agwọbugo m gị ya ị na-akpọ ha anụmanụ agwa nga akpọzi na ịkparịzi na ha ịkpa ha tradishọn ịgbagbu ihe niile ịgbagbu ihe niile. Ya bụ na ịkwadoro ihe nna gị na nwanne gị nwoke na-eme. Ọ bụrụ asọrọ gị na nkwado ya bụ ọtụtụ na gị agbapụghị ihe agwa nga ihe tradishọn dị ma ndị nọ ihe a ga-emenata otherwise ihe emebie agwa nga ya bọta igere m ntị ma ife a ga-enwe ndidi abụrụ na ọ ga-abịa nwakpo ka mụ na ya gwa bụrụ na ha ga-abịa nwakpo mụ ama sọpọtụ na ga-abịa wakpo oge iji chukwu anyị biko do not touch me. Ben! Apumaka. Najo nko kwesịrị kweta n'ụwa okwe ngwa ngwa na-ekwe nke o kwesịrị ịjụ ebe Uche nwoke nọ na njem onye ma ndị o zuru n'ụzọ ebe Uche nwoke ezughị ike onye malụ ndị o zuru n'ụzọ echiche bụ onye iro mmadụ echiche bụ onye iro mmadụ ekpere n'ala n'ekpere kọsara chi gị naanị Chineke na mara echi ihe ọ bụ niile mee n'ụwa. Franka di gị na-akpọkwa gị ọ chọrọ izi ya. Chike biko rapụ m aka biko. Kedu ife ọ na-akpọrọ m gịnị ka ọ chọọ ka saa ya? Ike mara eji agwụgo m. Ike mara eji agwụgo m. Mba ekwusikwana ya ọzọ. Ịkwanye ya ugboro na-abụ keke nwere ike mara eji akwanya gị ime na ohere inwe iji gaa nụọ ga-anụ ruo ya n'isi fụna n'olu ya n'isi kịtakịta na-asị na ike mara eji agwụgo gị ichefuna ndị oyibo si na marriage is for better for worse keke ịpụta ị na-asị m na ike mara eji agwụna gị achọrọ ka m dịla ụka biko. Chike mana ọ bụrụ na ọnwụ Chineke nara ya n'ịga zọpụtara m ndị anụmaka adakpogo m na maka isi m mụ na chi ya azụ na marriage. Which marriage?
tears ebe a maka na ọ ka mụ mana nọ ebe a ma biko. Mụ aghọtakwa ọ bụrụ na m aghọtaghị ịghọtago mana ikpesizi uzugozie ebezina akwa biko ị na-ebe akwa Não sou um para não tocar tinha bonita. Como do não bicho we heka? Que não gente que berrante. Que não ben não se quaca. De por não ben. E caso que berrante na hobby já a tradição, c'est traditionnel. Não vamos chukuna nyama. Não eu mari kali mo não diri ko bona chukuchicho. O tela ni mo. Nje que berrante não kata tradition. Ne hape ko kita ya sa family. Ni ma bu ga mo me po che kita. O di pick ku ko. Ken mo henge me ken mo de o yenka. O ko ma ba gina toka. O ko mo me ka ti ha o ni ra so mo ko so. Ni ra pu so mo ko so ye mo nu geme. Mo nu geme cha chi especially ku ma pa. Mo na geme cha chi he pa. Mo na geme cha chi he. Franka, phone gị na-ring. Kwa di gị na-akpọ gị. Pikizie nnukwu ya na. Chọzi gwa m okwu. Franka, oke mana ihe na-eme adịrọ mma. N'iwu ka tikisa akpọ gị kamgbe abalị ide epik kọọ ya. Ọ dịrọkwanụ mma. Ihe ị ga-eme bụ ịza ya ime ihe ọ chọrọ ikwu. Ịnaba unu aga tụkwasị ala ọnụ mara ihe unu ga-eme. Ọnụ niile ebe onwe ife onwe ihe ọ bụ. Biko. Mana ka njikọ dịgo. Ihe a na-eme dị ga-akwado ya. Sasa ihe dị m na-ekwudewe bụ na omenala ka omenala be ha si wee dị mana ka m si wee fe ọ kwadoro n'ihe na-eme mana ihe mụ onwe m ama nnabatakwa wụ ndakpo mmadụ m amara ebe o si abịa dakpo m mba ọ bụrụ ma nke anwa asị m mba mara eji bụrụ enu bụrụ ana mara eji anwa gbakwa ọkụ na ekwusikwa na nke bisi marriage ka kwọ ihe ga-eme kịta ị ga-ebulu ngwugwu gị na mbabe di gị ilukwuru ji malikwu na-esi n'ihe a ọ dịrịkwanụ mma inugo unu di na nwunye unu maka nwunye esi n'ihe ụdadị inugo Chika anụchago m ihe niile ikwu anabata m ihe niile ikwu mana diwe nsi were afe ọ dị ka ịchọzi m na be gị mba ekwutakwa nke wụ na mba ma anụkata na-achụkwa gị achụ na-asị m kwuo gịnị ife niile ikwuru dị clear o nwere nke ọbụla zoro ezo
I have so many places to stay. Hey. But I decided to come to your house. Kisi jụọ m oyi, mbịa ebe anụnwa, ịdọwa m ọdụ ka nne m zere m. Ọ kama ọ na-anụnwa ka mụ achọkwa ma iwe o. Eziokwu ka m na-agwa gị. Ozugbo mmadụ dị gị ọdụ. Nugo. Enwe n'iwe ka ihe na-ege onye mere iji afịkọrọ ihu gị nta. Gbasapụ n'ihu gị na. Gbasapụ ihu gị biko. Chika biko rapụ m aka. Ka m bịara ịchọ gị ihe eri. Gbasapụ n'ihu gị achị anụ ọchị na ka ị na-emela otu a. Mmadụ anyị ebisazi ka egwu. Ebe ụsa ha na-eto enwe n'iwe ka anyị si elu gị ezigbo dị ama m ihe ị na-ala ka ị na-apụta. Chika. Ndoka. Ọ bụ na ifuru ụdị nha gboo bịa bịa ha gboo ebe a taa. Nwa Jagido. Ọ bụ na Ben afụrụ Franka n'otiti ya. Ben ya anwụkwa ahụ. Ka ịgwanụ mpa kedu ebe ọzọ ọ dị gị ka Franka ga-anọ na-abụrụ bọọlụ ya nwaanyị a. O nweghị nwaanyị ma. O nwere enyi ya nwaanyị nke ya na ya na-abọ dị ona. Ịma bụ ebe obi. Ama m ebe obi nọ. Be ya dị n'akụkụ be Ben ha. Si ịmụ ya mali ọfụma kedụ afọ ya? Chika. Ya ka iji nwaanyị ekwu. Ihe mere ka ịkwado ka ije nne anya mama mmụọ n'ebe a. Achọkwa nke ya ife mee na Ben. One ka ndịkwanụ. Mmadụ esi na ofu a na-aya yabakwa ọzọ. Biko mee ka ije nkije mama mmụọ n'ebe a. Ke papa ha bịaje ha nje kwado ka m luo ebe a. Nke ife na-akwadokwa ọzọ ịdị mma. Ndoka jere n'ebe ọ ka ịma ma ebe ọ nọ. Ka m gbanwee afa wee dị nya m dabata ebe ahụ ọmagodi na nya na-ada atakwa ntị m ata o. Ịghọtago? Mana ịdịchọ n'ebe a ka ọ nọ. Ịdịchọ n'ebe a ka ọ ya nọ. Ebe a ka ọ ya nọ. Onye ka ọzọ ya. Jebe achọkwa nke ife mee Ben. Achọkwa nke ife mee Ben ka arapụ nke anaghị ya ọzọ. Mpa nugo. Ndoka daalụ. Je ka ije kwado. Onye bataba ụzọ eyi. Kedu onye na-achọ? Ka ife na-eme ebe a? Afa mbụ Nduka. O doo m anya na afọ akụrụ mgbịrịmgba n'isi gị. Ka ihe chọka mmeli? Eji m n'aka na nwunye nwanne m nwoke Franka n'ebe a. Ifu Franka ebe a? N'anya, ọ bụ na ị pụrụ ebe a kịta, ọkpọ ndị uwe ojii akpụrụ gị. Tupu chi ejie, ọ bụrụ na nwunye nwanne m nwoke apụtara, ndị uwe ojii gị a niile ma ndị amị gị ị ga-akpọpụta ka abịa chekwaba gị maka m na-ebe gị isi. Onye na-akụ? Hello. Good afternoon, sir. Ọ dị mma. Ọ dị mma. Nke a ịbịawakwala enyi nwoke Ben na-anọkwa ya. Ama. Nke ka m ga-ekwu. Udo adịkwa. Udo dị, kezi.
Yeah, Arizegi. Sam, nke a bịara unannounced. Udo adịkwa m safe. Ododi, I need it very, very safe. Na ọkwanụ okwu gị na diga ka m ji bịara. Ụmụ agwa ya na-agbasakwana ya, ọ dị ọsụkwanụ mma. Onye na-ekwu, mgbe nwoke ji wee wepụta onwe ya, wee kpọchie nne ya na nwanne nwoke maka agwa ha kpasara gị, ị kwesịrị ịma na obi adịrị ya mma o ji mee ya. Ọ bụrụ nwoke na-ege m ụdị ya ahụ, ka m gwakwa gị agwa je kpọchie nne ya kpọchie mụ ama mmekwe, mana ọkwanụ ka o wee gosi gị na ọ fụ gị n'anya. Kedu ihe ọzọ ị chọrọ? Imezi nwoke na-ebitogheli aka. Enne Chekwala Sam, biko o dokwe m anya na o nwere mgbe m ji wee gwa Ben di m na ntị ka o je kpọchie nna ya na nwanne ya nwoke na police station. Amakwa otu ahụ. Ama m na ịma nzi di gị ka o je kpọchie ya, mana o melie ya ka o gosi gị na ọ fụ gị n'anya. Ọkwa ịma na up to this moment nna gị na-akpa ya na nna ya na nwanne nwoke ka nọ na police station, and ọ sị na belu sọm ịgbaghala ụfa bụrụ je kpọpụta ha. Sam, okwu anụnwa bụkwa na okwu family. Is a family matter. O nwere ihe ọ na-agbasara mụ na ya. Ihe ọ na-adịli di mụ na nna ya na nwanne ya. Ha nwere je setụrụ anya. Kedu nke a na-etinyekwa mụ na ya? Ma nkwụ n'otu ahụ. Ọ gbasara gị. Ịnụgo, ọ gbasara gị. Gbasara m nji wee kpọchala ụkwụ bịawa ebe a. Ihe m kwu, nne di gị ekwugokwa nnọọ maka na ọ fụ gị n'anya ka o ji mee ya. And omume ya nwa kwesịrị ime, obi gị kwesịrị ịdajugo by now. Franka, ihe a na-ekwu ọ dị m mkpa, mana etu ọ dị eketa iwegole wunye na dustbin, mana nsogbu adọrọ. Ọ dịza ka ihe m bịa alụ enwere isi, nsogbu adọrọ. Sam, biko nọdụ kena anya nọdụ anya, biko ewe n'iwe. Ka ọ dị n'aka ka ya sị na afọ niile talụ wee bịafụ m nọọ n'elu okwute ka ị na-ayọsa anya bụ ihe. Biko anụgo m ife ikwu. Di m bata mụ na ya atụnye nebakwa anya bụ okwu anya. Kịta ka ị bịa nụ ikwugo okwu ka nwaanyị a na-anụ anụ. Arize gị efe ihe ikwu kịta obi adịgo m mma. Ana ama m na gị na Ben kpakọrịta nkata. Isi nwoke ejikwa n'oyi. Arize gị ka m gbakwa njekwa ebe ọzọ nwee ebe mụ na something well appointment. Arize gị. Na-ajụ nke o kwesịrị ikweta n'ụwa. Okwe ngwa ngwa na-ekwe nke o kwesịrị ịjụ. Ebe Uche nwoke nọ na njem, onye ma ndị o zuru n'ụzọ. Ebe Uche nwoke zuru ike, onye malụ ndị o zuru n'ụzọ. Nke m nwekwa n'ihe m chọrọ ka anyị kpaa. Kedu ha udo arụkwa? Nke m ọkwa nọ maka mpa na your brother. Kedu kwa na Dike ụdị ha wee nka? Kedu na ka isi chọọ ịkpasu iwe? Alakọrọ m ụdị ha. Kengị mụ mana achị ịkpasu iwe. Ọ gbagara m achọrọzi ịnụ maka mpa na Ndụka. Achọrọ m ịnụ anything maka ha.
kekwana ụdị ihe bụ ihe ọkwa ma sel ha nọbekwa sel nwebekwa ya nọ ha ga-anụ ọnwa anụ 4 months ha nọsia dị ọ bụ na obi adajụrụ m wee na ha Abuja ha nọ Abuja ọ bụ na echenjiri my mind mwelu ha wee na kirikiri ha ga-anọ chacha nga nọ nga ba ma nga mkpụrụ ọka maka obi ajọka ndị ndị chọọ itisi ezinụlọ m aka obi gbakọ akọ wee chi idina gị n'ike bụ mmadụ ịbụọ ahụ nke m biko zikena achọwa onye obi ga na-etiwakwa n'ọna mụọkwa n'ọmụnwa mana kemgbe your friend Sam bịa gwacha m okwu obi m dajụọ biko ka obi gị dajụzie ọ ga-afịa m ezigbo arụ biko kpọzienụ DPO na fon biko ka o release ya nke m biko ka ebe your phone dị nke m kekwanụ fon gị si na m enwere fon obi gị dajụzie obi adịgo gị mma kịta daalụrị nne nke m nwekwara n'ihe ọzọ kedụkwa ihe ọzọ ọkwa ichetara the other day m gwa gị m ga shopping mall gagoka ihe ndị nne mgbe nwe isi na-achọ ụdị nwa ifo n'afọ egochago m ihe m na-ego na-apụta nụ ka akpọrọ Frank ma ya maka ntụgharịrị nchekwa na onye ma m tụgharịrị n'afọ nwoke nwa kpọrọ suit si kedu ebe onye nke a sizi wee malụzie afa mokwu. I was shocked. Nwoke wee bịalute ebe m nọ wee sị m o jikwa wee bụrụ na pastọ ka ọ bụ na ọ chọrọ ịfụ mụ na di m na anyị na-enwe nsogbu. Ọ bụkwa nnọọ na nke ndị pastọ magician, ndị pastọ amansi, ndị welu nke aliemego welu nke aliemego aka m adọrọkwa ya ma ọ bụ elife sekwuru maka ha jụrụ ebiri ha akwụkwọ ọgwụgwọ oge ancha niile makwa ka ha si enweta abịa nke ahụ onwe na-amụrụ Benjamin, onwe na-amụrụ na ibu onye, onwe na-amụrụ na gburugburu na-ekwubugodi maka nke ahụ. Ewepịa ka ha si emekwanụ bụ abịa afọ mmadụ asịtị ya si ya jụọ afa ilu ajụta afa abịa gwa gị abịazi asịghị na Holy Spirit si ya n'afa gị bụ rapụkere ndị ụmụ enyi na-awa amasị chọrọ m ka etinye aka na ya achọrọ dị m ya atọ nke m biko kene onwekwanụ onye bie na-agbakwa n'ọkụ ada achụkwa n'oke, onye na-eme omume na-ebekwa n'obube etu anụ ihe si wee kwụrụ anyị ọnanụ ọ kwesịrị nke anyị nụrụ anyị aga kene. You never can tell ebe the solution ga-esi wee pụta. Ihe na-ekwu abụrụ ama m ihe na-ekwu maka ada ama eme na-esi na m agwakwa nga agwa maka ose ete esi na m gwakwa gị nchọbụrụ na m ga-ege gị ntị ma na iji ebe ahụ bụ just ije chụọ aja ka ikpe ma ndị mmụọ ọgwụkwa ka jos wụcha na achụrụ aja biko ka mmebe ya na-eme ga mebezi nke m biko ka anyị kwadonu mana ọkwa kịta ka m chetade nọ today ka nwoke anyị am the appointment. Kedu ụda aka ọbụzi ya nka tata anụnwa biko achọrọkwa m maka ndị ụka azụ maka ya dị ka ndị na-emekwa ji ndị asị na-emekwu ndị nwụrụ anwụ etete n'ụlọ ma ndị amasị adịbachụ ụmụ ya nke a na-akazụ ruo nnọọ na Blessed Sacrament sembụl a na-eme n'afọ na nwa na mmụọ nsọ ozugbo achọrọ m ebe ọ ga-aba ejefu asị ego si ego asịrọ achọrọkwa m ụdị ya ịmụkwue mbụ
Boy, Juro, 1 naira popular on the young man. 1 naira. I look how I say I will take go car. We take guy, you go take car. We take guy, you go take Juro for 1 naira and then young man. It is ginger. Oh, and now Miss Watch can never prepare again. Ginger car comes around the month. The charm for food. To the complaint. Pastor, I tell him what you're now. And if Makala Malu Noye on a mom or mum never know and in can what you're now. Wherefore, Bona, and you are now. Come on, can I be here? A best of time is well. And then the time on your line, you know, can you can I know? You now. Makada mom, I pronounce what you know. No. Not gonna offend a girl look it here. But Miss Ware, Coasalemia, or what would you like? Pastor, Oh, no, I didn't walk to nothing there. Brother Benjamin, no. I don't know. Pastor, kiss my life. Kunama before. You're holding Kakajuna. Go to go see my what can you have a warrior from oh, I quarrel me. Yababu Nanya. Makana Jehovah can reveal Lafia to be. Ele go a whole lot of things about him. Manakanju Kenegi Brother Ben. Cake is Lute by Noliana. You were organ and you walk. Oh, that jog about your bonoya, how much a basuki. We can't see good. What was this silver? Okay, Chima can see about the Subadria. Mola, where Barata, Waro, Wucharo, Ilagua. If I give white, blue, Ipia, Inezi and white. Where we look it. Getting a motor. Start a motor bear. Apple pay gate, I watch the gate. Where Boba, when your motor put out. Waffle Express. Kai put an express, Kai put na junction Majua. Obona hold up, the nefun hold up the net. I wear chairman hold up wasa. I wear good the which. Wega catao, wega for cheap letter, the Batazian get the letter. Mopomina bear your ring kind of general qualos. The only low joker. You wear joy or job. I wear the cata, where put on down long one up on job. Where park ya ndị tuo nene kere na taya ma adịkwa mma tipu sigo ọ bụrụ nwere ihe mee taya mechite ụzọ anyị wee gbagotebe kwụ aka emepe ụzọ anyị bịa fọnọdani anyị na-akpa nkata ọ ka anyị si bịa nwe otu ọzọ ịchọ ka nsi bịa Brother Ben, ka m gwa gị ebe ị bịarụ bụ n'ụlọ nsọ nke Chineke ebe mgbapụta ya bụ na ịchọ nzọpụta ihe kpọkọnọta onwe gị weta obi gị tugeda na ọ bụ na ịchọ ka Chineke gwọọ gị ọhịa n'anya gị ịmara ọ na-abụfu onye anọrọ ebe eli ozu na-abụ ọchị ịbọ osimiri wee bụba ya ọ bụrụ nnọọ na ihe ị na-akọ bụ maka omenala obodo anyị tradishọnal anya sakwa si n'ebe ahụ pụtaba ọ bụrụ na ihe ị na-akọ maka omenala obodo na onye mbịara ụwa amụtara nwa ya na mụwa ama mmụta nwa pụtabakwa ebe ahụ ihe akwa omenala obodo adaghị jirọkwu ya ada esikwa ya ngọ ilu nnọọ ndị ụka na-eme nke ha ndị omenala na-eme nke ha ọ bụ ihe nsị ka m gwa gị maka imegwugwe ha na-abụpụpụ nyụọ ọkwa anwa gbụwachaa gị anya ma gị ma pastọ gị ka a si kwu na mbụ Brother Ben ihe a bụ ụlọ nsọ nke Chineke ana onye ọbụla bịara ebe a bụ nsogbu ya bịa ka o nwere onwe ihe na-aya bụ as the result of your belief, as a result of what you have agreed on, as a result of the covenant your father has had with the devil which you concord to. So na masị gị ihe wolie nwayọ ka Chineke wee nwee ike ibupụ gị nsogbu a niile dị arụ gị
Onwekwa nnọọ ya mara ala. Ọ bụ onye na ọlụ onwe ya nnọọ ijiri aka gị gotere onwe gị okwu na-enwere isi n'ọdụ. N'ọkwanụ kemgbe na-egbu onwe m, amarọ nnọọ mụnwa nọ na-egbu onwe m, nọdụ na-echegbu onwe m, amarọ na m ji aka m egbu onwe m, amarọ nnọọ ihe m kwenye na-egbu m kemgbe, amarọ nnọọ rọbish my father nọ na-agwa m na onye m bịa alụwa amụrụ nwa ya hara mụnwa ma mụ nwa. Kedu ụdị akụkọ wee ihe nke a? Ọgwakwuo m rọbish a nkwetekwuo mụọ bụ Benjamin gụrụ ihe niile ngo na university na civilization niile ọ bịa dịfụ ka ememe ọgwụ nke kakwunu njọ bụ na ọgwụ amụsị m na ọ bụrụ na emerọ nke nwa na ọnwụọ na ihe ga-azọpụta ihe niile bụ na nwanne m nwoke bịalịa nwunye nke m. Mba Benjamin izuzuka Di m ọma, echegbusizi n'onwe gị. Ebe ọ nọ na pastọ agwago anyị ife na-eme anyị, nyekwa anyị the solution. So ihe dezila anyị nwa n'onwe anyị bụ ifolowe ihe pastọ gwara anyị mee, mejupụta ihe niile ọ sị anyị mee ya ọfụma. Mgbe na-etere aka kịta anụnwa ihe achawa ozugbo, echegbusizi n'onwe gị. Bụrụ na nna eche nọ na mezuzuka ihe a bụrụ gị Benjamin. Kedu ihe nkala ịkọ na ihe niile a mecha bute na ntisa na nwa gị tisa marriage anyị si ụta ya saa? Kedu ihe nkala ime? Ọ na-etisala anyị kụka ihe tisachago n'ọrụ bele ya. Kwere m ihe nkala makwa ọ bụrụ na anyị tisara nna anyị afọ ọzọ ndị nkwụ ụdọ. Di m ọma, ịma ihe na-enye m obi aṅụrị? Ihe na-enye m obi aṅụrị bụ na anyị amagola ife na-eme anyị, nwetakwa the solution. So my belief bụ na ihe niile ga-agazikwa ọfụma. Mgbe na-etere aka kịta anụnwa afọ ime achawa. My dear, I believe in God. Na manche nne m kwa ọ ga-adị m ka mgbọwa agbọwa, ọ ga-adị nke onye ile akwa gbara ọtọ pụọ n'ilo tibe mkpu na nke a bịa. Ịmaghị menụ anyị ga-ebido n'ozugbo ka mmalụ mana otu ọka dị ọkụ ka anyị jee n'ọkụ ka mmekọnatago dị ndị fọs na mụọ na ọ na-awụ ọgwụ n'ọkụ. Okwe ngwa ngwa na-ekwe nke o kwesịrị ịjụ. Nke ihe na-anụ dị isi ebe o nwere n'isi onye na-esi m nke m ọ na-akwụkwọ akpụ igote ya m ga nri ọ ya na-esi nke esie ya o sie ya ekere m body spray mgba n'aka ọ na-esikwa m ọkụ. Ihe a body spray nke mgbe oge ụtọ ọbara afọ onwe ihe na-ezolu ọha body spray anụnwa bịa nọọ lapụta m. O nwere mgbe dọkịta na-emechaburu m arụ, so
mana mụ onwe m adịchara m shọ nsi na tinyere mụ onwe m adị shọ ka m wee nye gị ya asị surprise. Idime. Come, Jesus. Uche nwoke nọ na njem ya mana ịfụnanya bụ ọgwụ ndidi. Maka ihe ọ bụ niile mee n'ụwa echiche nke ọma ọjụ ngwa ngwa na-ajụ nke o kwesịrị ikweta n'ụwa okwe ngwa ngwa na-ekwe nke o kwesịrị ịjụ ebe uche nwoke nọ na njem onye ma ndị o zuru n'ụzọ ebe uche nwoke ezughị ike onye malụ ndị o zuru n'ụzọ echiche bụ onye iro mmadụ echiche bụ onye iro mmadụ bụ ekpere n'ala n'ekpere kọsara chi gị naanị Chineke na mara echi ihe ọ bụ niile mee n'ụwa